anọgidesi iwe wogide nya wee naba ya na kpọrọ ụmụ ya wee na ka analụọ be nne ya for the first time because no nwere onye amaara ya mụrụ nne ya mụrụ nne ya. So ndị mmadụ bịaza na-asị na ọkwa na onye bụ nwanne gị, onye nke bụrụ nwanna gị. Ọ sị m nne n'ike kwụọla ọtọgwụ ya, n'ike kwụọla ọtọgwụ ya. Ọ sị m na step brother ya achọ ọkwụ kafa nata maka na ọ chọrọ bọdị ka a na-alụrụ nọla ebe afọ. Ọ chọzi anụ nwa nwoke ọfụrụ o wee gbalụ moto wee nataba wee nalute wee sị na ya chọrọ ịnụ ya. Ya sị ya ọsị ha wee kpebe ihe na-ese na ekpesie ntụma ha ga-adali ya ego ka o mee ego n'isi. Ha sị ya na nwoke na nwaanyị na-eso okwu ada anụ di na nwunye fa na-agbakwaga na faluo fadozie kpezisie fachietezie azụ ka fa wee nali ya ego n'isi. O wee nalụ sendị alụ ha ego, ọmanye gị ego flight, ọmanye gị ego bọs na ụgbọ mmiri ka a ga-agbalụ n'ụdị risk ya na-eteke n'onwe ya anụnwa maka na ya pụtara ụwa na ya mụrụ nne na ya mụrụ nne ya. Ya wee nalụ onye na ya na-abụ bikwalụ dozie anara ekwu maka ndozi no. Ọ sị m na nke kasị njọ bụ na na onye anụnwa o bụ wee na-ekie ịmara etu esi eke akara ighesi akara na-eke na afụrụ ka o si eke dịtin ka bọns. Ọ sị bụ na ọkwa abalị ọpụta n'ebe ndị ashana nọ ọ na-apa ha ofu ofu, ụmụaka ọ na-apa ha ofu ofu, onye ọbụla kweli elu okenye oke nke ya jawala nọ ife dị na-alụ na Ghana kịta. Ọ sị m nne na ya na ya na-aba ada nọzikwu bikos oge ọbụla faseli bọngị sesie sị m arụ niile agha ya na-ebido nwebe ịmakolu ata ọka njọ na bifo onye enweta onwe ya for 5 months na enye nụrụ ya bọngị okwere ahụ ọgwụ okwere eterite onwe ya n'ọsọsọ ọgwụ ọbara ka ọ na-aṅụ. Ọṅụrụ ọgwụ ọbara gbugo ọṅụrụ ọgwụ ọbara gbede andị na ọ na-aṅụkwa mmanya etu a nke o si na-aṅụ mmanya ọ nara asọli ya eneted na ọbịa jidie too much obido sọbalibe nni dọ mma ịmagolo like onwe mgbe ọ gawa ọnọgide ọgha anyị ife na-arụ ma ọ bụ otowi ya etuto nnekwu otuto onụnwa mgbe afọ efe ya ọ nọtụrụ nwayọ otiritibekwa onwe ya. Mana ihe a niile ọ na-etirite onwe ya na nzuzo ọ chọrọ ka ya malụ na oke jere ụlọ ọgwụ n'ote ata ọ chọọkwa ije ụlọ ọgwụ ọjọọ so nọla na na-ekelitin ewe ụmụ mmadụ ụnụ afụsi anya ihe a na-eke ebe afọ bụ kezaya ka onye bịa kenye nke ọ ka ụnụ malụ. O so n'ihe nji wee mepe posta be very very careful, very very careful with your life. Na mgbe afọ ha nala ụlọ n'ihe ọ gwara ndị be ha bụ na ya ka anụ ọkwa nwaanyị ahụ na nke anụgwa bụ ka ejide aka wee na-eme ya ka anụrụ nwaanyị. Ọ sị m na ife a na-agwa anyị ha bụ na ihe dị interested after bụ ụmụ nwoke na-abụ especially nke diọkpala maka na the child dị very smart eyatago na ọ masịala akwụkwọ na ife ọ na-achọ bụ ka o megide ya ife ka a hapụrụ ụmụaka anụnwa gbanaga maka na omenala ha bụ na ọ bụrụ na ị mere ego nwaanyị na ịma own the children ịghọtago. That's why o ji wee chọọ ka o mee ego mgbe afọ ha na ha wee sị na ama mme ego fanabagodo mgbe ha dosiere ịghọta na so na mbọ niile ọ na-agba bụ ka o mee ego n'isi ka o wee own ụmụaka na ya dosho na bọsọ bụ na o mere ego n'isi na ọ ga-anarị ụmụaka na abụọ chụpụ gị ya mana duto na oke mere ego n'isi. That's why ọ bịa chụpụcha anya ọchụga na-atị ya kwa mbọsọ ọ na-asị anya jebele onwe ya na ọ maka na ọ fụrụ nwoke ọzọ ka o ji wee nọrọ na ndị ya na ọ malụ na mmadụ ka ọ bụ na ọ makazi na o zuru oke ya jee chọta nwoke ọzọ na ndị ya na ọ ma mmenwu without nyanwa ịmagonu ọ dọrọ n'izi wee tikwala ebe ị nwere ọya anụnwa si m ife ya na actually na adụ ka ife nkịta tasịrị gbọ especially ma ya na ya na-abụ nọsịa. That's why ya ji si na fama nọzi ka ya nedo ụmụaka na-atọ ọnụnwa anya ọ kwụgharịbazịa na-eke dị ọya anyhow. Ọ sị m na nke kasị njọ bụ adị ya nwaanyị afụfụ egbugo nwa afọ bikos na fada afụ nni eli na fada afụ nni eli na ọ bụ na ha na-afụ nni eli at least na a na-enye ha ọgwụ free yes mana ọgwụ afọ na-agụ ezigbo agụ na ọ bụ dị afụ nwoke ọzọ ma ọ wee nni ọda person nwere ike inyeli aka ya ga-adụ very happy. Ọ sị m na ya chọrọ
ịna Naija o. N'ihe ejere chọọ ịna Naija bụ na Ghana ka mma itriti ụmụaka karịa Naija. And na ịbịa na Ghana ebe fanọ. N'ife ọbụla idobelu na ị ga-ele na ada ekwe ọnụ. Na ụmụ ya ya arụ na fa ga-etriti without minding. Mana Naija bụ iwetaghị ego na o nwere onye ga-etriti gị. Na ọ bụrụ na Naija ka nwa ya yala arụ afọ ọ yala nke ada. Maka na ihe ahụ sesieli ọ na-agazi, ọ na-atụ ụkwụ atụ mana ọ dọbaghị ya mma. Na o nwere ife megide ka fa gwu ya bikos na gịnị mee na ejiri ego. Mana Ghana na-agwọli ya na nkịtị na a na-enyefe ọgwụ na nkịtị. Ahụ ịghọtago ọ sị m n'ife achọ ọ bụrụ na o nwee ndị nọ Ghana malụ etu ọbụla ya ga-esi wee nweta enyemaka na ọya anụnwanya na nwa ya bụ maọbụ ife ọbụla ya nwere ike ị na-eme ịghọtago wee na-enweta ego fabiko mee ka amalụ. Fabiko mee ka amalụ. Ọ sị m na ya na-asala ndị mmadụ akwa o ya asasị afa enyi ya ego. Na bọsị di ejidelie na ọ bagidele mbasị a na ọ bụrụ bie ka ọ ga-anọmie. Ọ sị m na ya na-afọ onugbu ụfọdụ nye eje kpatasị onugbu. Ọ sị m na ọ bụrụ be anyị na-ema mkpa onugbu mmadụ mana ndị ka na-amụrụ ife eji onugbu eme ịmagolo fa na-afụtị asa ọgwụ Igbo mana ya na-eje kpata onugbu ya rọsịa ịmagolo ya na-ele. N'ife achọlụ bụ just good life mana ịmagolo duto condition ya na o nwere ife a na-eme nwunye na-emesi ike duto na mgbe ọbụla na ya dị weak. Mgbe ọbụla na ya dị weak. N'eziokwu na ya nwere ọgwụ ya na-aṅụ mana e nwere nri ya na-eli na ọgwụ ọsọ ka ya na-eli nri ede wanyị ha ga-aṅụ ọgwụ ife ya na ya tasịrị arụ. Andị na onye ebele na-emekelisili ya bụ adị ya nwaanyị. Ọ sị m na ụmụ nwoke na-abụ oge ọbụla na ya na-echeki fa na-echekigidego fa o ndị nọọsụ na-asị ya ọ bụ everyday ka ị ga ọsị yes na ya na-echekikwe fa mekọsị magonu na adị ya nwaanyị nọ na ya nwanọ so na fa nwanọkwa wetikwolu papa fa witi nke a chọrọ ịma na ife ọ chọrọ ịgbadebe wụ na ya ga-ekegide dịsa ọyọ ntelebọsị ike gwụrụ ya. Na ị ga-afụnya na mmadụ fa anaghị tata within 6 months or 1 year ife onye afọ osi n'ike taharụ maka ogbugoli ya and onye afọ agbọrọ dị ife obu ya nwe ikekwelu nke ya na-eje Chineke meelụ na anyị ebele ọdụ mgbe ife nke a biko ọ bụ na ị nọ Ghana nwee etu ọbụla ị ga-esi wenyelụ dis lady aka ma ọ bụgodo na ị nọ Naija ma obodo ọbụla chọkwa inyeli aka in any way just let me know. My WhatsApp dị na my page just DM me especially ndị nọ Ghana actually onwe nis group ịmagolu group ndị nwere ụdị ọya anụnwa ọ group ndị na-enye aka ọ ihe ọbụla ị nwere ike inye ọ ga na-alụ mana ị na-enyekwa echete condition ya ịmagolu anything to help her biko nụ ike gwụrụ ndị mmadụ na-atakwa n'afụfụ biko nụ ọdọkwa n'ize mmadụ ịpụta online si na ya nwere ọya obili na-adị ọcha mmadụ na one ga-eme nwunye ọ na-abụ onye ebulu ọya obili na-adị ọcha na-ezo ezo mmadụ na-afụgo ka o si wee dụ ọ si biko just to see nyeli aka any information ga-help ya ịghọta any information ga-help ya at least iji na-afụ ezigbo ndị na-eli na ọ pụọ bọsị sọlị ọ bata ebe ọ fụlụ nri odielu onwe ọrụ nwoke ka ọ bụ na ọ na-ete care of himself ịma na nwoke ka ọ bụ ndị mana nwoke na-achụ nwaanyị ụnụ maka fasa enete onwefe anya na fada eji onwefe egwu ọ sị bụ na ebela ụmụ mmadụ na-emeli ya especially ụmụaka ọ na-esogheri n'ike n'ike na-ebunye ọya maka na ndị bụ adọt wee ifuru ịgwalụ mana akwa ifuru nke ụmụaka ụfọdụ ndị mmadụ bịalụ nya this girl ji ọnụ ya sị m na Chukwu amara na ya bịala ụwa maka na ọ bụ na Chukwu mara na ya bịala ụwa n'ọma ndosili otu a ya si na frying pan wee danyezie n'ọkụ. Ọ sị m n'ife a jisi okwenu nwoke bụ ka afụfụ ya akpụ benete na etu mfụrụ ya kịta anụnwa na obi na-egbue akpụnya yọrọ ayọ na obi na-egbue ukwu na-egbue akpụnya yọrọ ayọ na ọkwanya na onwe ka a ga-esi mmiri ya n'okịtịkị mkpụm ọ bụrụ mkpụrụ obi na-agba ọkpụkpụ niile dị a na-arụ a na-agba kịtịkịtị kpatakpata maka gịnị afụfụ ya tara ata ụwa ya pụtara ya mara ụdị ụwa na obidogodo from antie Chukwu okike ụfọdụ ndị mmadụ na-afụ ihe gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme manyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị
ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.